mgbede ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka mbụkọ onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpọ alụ. Asị nkachi tata bụ nkwọ weke ketara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m mmụọ onye na-anara oke na-eke na-anara aja na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa, nara ọfọ niile anyị gọrọ ma gọzie anyị. Anyị na-akpọkwasị ntị Mgbeke ka ọ yọbara anyị ayịyọ. Ọmaka ka nsị ya mere anyị, mere nwoke mere nwaanyị. A sị na ya adafuru anyị efukwuro kakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Anyị ga-ejere obodo na-ada obodo. Anyị ga-azụ ka afịa ya ma ya mana ka afịa onye chụba anyị daa. A sị m onye fly lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m ebe bere ugobere nke si ibi ebere nkukwa ya. A sị na anyị ga-adị ogologo ndụ ise etu a sị gị n'ọfọ ka ọ dị. Ụmụ Igbo ekene m ụnụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa onye isi nchụaja na Ugochi tubelu Ọdịnana temple dị na Oraifite na Anambra steeti. Abịara m ka mgbasa ozi ọma ọdịnala Igbo wee nye ụmụ Igbo, wee na-akpọ ụmụ Igbo niile oku ka anyị natabanụ na be anyị na nghọrị dị too much. Ihe nchọ ka m bịakọwara ụtata bụ ka ịghọta nghọrị ndị ụka ọbịa na ndị isi anyarị ghọrịrị ndị be anyị. Ka m gbarụ ha ofu atụ. According to akwụkwọ ha, ha si na akwụkwọ nsọ, ọ sịrị na anyị na nna anyị mbụ bụ Adam na Eve na onye amụrụ mmanya nọ n'elu ụwa gbaa gburugburu. M wee jụọ sị, ọ bụrụ na Adam na Eve na onye bụ nne na nna anyị mbụ, kedu ihe kpatara na mparaga ọbụla like Africa, each continent nwere their own hormones and different gene? Gịnị kpatara ya? Ọ bụrụ na originally na mmadụ si na akụkọ a akọ na Bible, akpọrọ m ya legendary story, nọ eziokwu, kedu ihe kpatara o ji wee dị n'ọfụ? Nke a gaba bụrụ ya ka m bịara ịkọta na ọka ịghọtagoro asị ndị ụka ọbịa asịrị sị na Old Testament na New Testament. O nwere ihe dị ka Chineke nwere Old na New. Ihe eji wepụta New Testament bụ na Old Testament bụrụ etu ndị be anyị si ebi ndụ n'ọdịnala Igbo. Jee gụọ Leviticus bido na 1 wee ruo na the end. Ịfụ na aja a na-achụ aja niile a na-achụ n'ọdịnala Igbo. Ha wee fil ụzọ ahụ esi wee manipulate, wee jee mee introduce agba ọfụ ka ha wee nwee introduce a personality ha kpọrọ di nwenụ ha, Jesus Christ. Ịghọtara ya? Ọ bụrụ anya ka m chọrọ ikwuta. Ihe m bịara ikwuta atawo gbasara ọgwụ. Nwanne, ị na-agwọ ọgwụ ịbụrụ onye ọdịnala Igbo anabatara ọgwụ abụrụ ọdịnala Igbo. Ka nkọwa ya ka o doo onye Igbo, anyị nwere ike che na ọgwụ bụ ọdịnala. Ọ bụrụ eziokwu. Onye na-eme ọdịnala bụ onye na-asọ nsọ anị. Ịghọtara ya? Ihe bụ ọdịnala bụ the way of life of a people, we Africans. That is ọdịnala. Na-asọ nsọ ana. Onye kwuo ọsị ka a na tigbuo ya, kpata na ndị Igbo ahụ onye chi ikwu ekwu gbapụ akpọ ụkwụ ya sị na ihe a na-ekwukwa ọnwụ wee tu a ka a na-agbagharị ya aka ebe. Ịghọtara ya? Ọ nsọ a ka anyị na-asọ. Onye na-asọ nsọ a na-adị akpọ nwunye mmadụ. Ịghọtara ya? Onye na-asọ nsọ a na-adị agwọ ọgwụ ka o gbuo mmadụ. Ihe wee gwa ọgwụ igbu mmadụ na ị na-asị ife anyị ekechie gị, emeghị gị nke a, emeghị gị nke a, onye ahụ igwe ọgwụ. Ịghọtara ya? Gịnị ebe ịgwọ ọgwụ? Ọ bụ trying to cut natural laws. Chukwu okike kechago ụwa wee nọrụzie na throne ya, na-anara ekene. Ya bụ Chukwu okike abịa ma na-anara ekene site n'ihe niile ekere eke, na-enye ya ekene.
ịmụrụ na osi na kọmpaụndụ gị na-eku etu a na ọ na-ekene Chineke. Ịmụrụ na nnụnụ nọ na birds of the air na-ekene Chukwu okike. Ịmụrụ na antị ihe niile Chukwu ekere eke na-ekene Chineke. Now Chukwu okere ogo na throne ya, hapụzie ihe niile ahụ o kere eke ka ha kewezi ihe ndị ọzọ niile na-aga n'iru. Ọ ndị niile ka a na-akpọ anjelu nke Chukwu. Ọ na Baịbụl ga gwara gị gị nwanne nne m anya, ọ na Baịbụl ga gwara na mmadụ wụ small gods. Ọ na ịmara ihe niile ekere eke ma ụgbọala na ma speed jet ma plane, ihe niile ahụ Chukwu nọ n'eluigwe kere ha. O kere ha site na mma nke ndụ bụ mmadụ. Ghọtara ya? Okego mmadụ okere na-ekekwa ihe. Etu a karịkwa entities of power si project na-eke more things. Nature na multiplies even ihe niile ekere eke ma anụmanụ na ngwurube gị na-amụ ụmụ na multiply. Ghọtara ya? Ihe niile abụ ohe okike nke Chukwu. Ha niile bụ okike Chukwu, mana Chukwu kere ha ncha niile maka na Chineke enyego anyị ike ka anyị bịa n'ụwa ka anyị merikwa ụwa. So we help and keep procreating. Ghọtara ya? So ihe na-achọ ịkọwara gị bụ na ndị Igbo maara bụ Chukwu na-efekwanụ Chukwu before ndị ụka ọbịa abịa. Enwere natural laws of whatever you sow, what you reap. Jee gụọ akwụkwọ Galatians chapter 6 verse 7. Ọ sị na whatever you sow is what you reap, that God can never be mocked. Gaa gụọ ya na Bible. Ihe na-achọ ịkọwara gị bụ na ihe ọbụla mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ndị Igbo ma ya ma na-emekọtazielu mgbe ndị ọcha bịawazielu, ndị anyarị, ndị butere anyị ụka ọbịa, ha bidozie mewezi introduce shortcut ụzọ esi manipulate the natural process. Mana ka m gwa gị, there is always a danger in following or cutting natural process. Enwere danger na-eso na esi na shortcut. Mgbe ị bịaziri chọzie ka imegharị etu nature si mee ihe, onye ahụ na-echọzie, enwere ike ọ bụrụ na Chineke kere nwanne gị n'ọya aka gị wee baa ụba. Ịchọzie ka ị gbuo nwanne gị ahụ ka sọ wee baa ụba. Ọ nature, ihe nature degoro den ka ị na-achọ ka ị kọtụọ o wee bara gị. Ka m gwazie gị, before ndị ụka ọbịa abịa, ha kụziri ndị be anyị na-abụ otu nzuzo. Ghọtara ya? Ana m achọ ịgwa ndị wetara ihe ọjọọ. Ha wetara magic, ha wetara secret court, otu nzuzo gbọọ ya ihe ọhụrụ ịgbọrọ ha wetara ya. Ị makwa ọrịa na many years, many centuries ago, during the BC AD, oge ha bidoro ma Freemason and the other secret cult groups. Ihe niile abụ gịnị ka e wee manipulate ya natural process. Ebe a ga na-akụziri mmadụ occultic training, how to manipulate the natural process. Ha mụta ma magic. The more you look, the less you see. Ihe niile abụrụ ihe dị n'ọdịnala, ihe amụtara amụta. And ka ndị butere enu ndị ụka ọbịa, ndị isi anyarị, ha bịa kụziere ndị be anyị na-enwere ike manipulate witchcrafting. Ha nwa. Ghọtara ya? Ana m achọ ịkọwara na ọgwụ abụrụ part of ọdịnala. Ịgwọ ọgwụ corruption of natural process. Ihe na-eme adị m agwọ ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ ịgwọ ọgwụ ma ọ na ị chọrọ ịgwọ ọgwụ ego, abụrụ ndị right dibịa gị ejekwu. Ghọtara ya? Ihe na-eme bụ mgbasịa family emi. Amara m ihe gị na ihe ụwa gị kwuru, ihe gị na chi gị kwuru. Enene mara na gị na chi gị ọ dị na mma. O nwere entities of power si gị na ha sobi ụwa ndị mekwatara. O nwere mmụọ nọ na ngwurube nna gị ndị ya ancestors fell nwee nwee ọgbụgba ndụ wuzi ha nwa ka ha na-echekwa ngwuru ịdị eme. Enwere ndị mmiri ma ọ bụ ndị otu gị, ndị yi ụwa gị na ha dị n'ilo. All more make peace, align you with all of them. Ndị a ga-achụrụ aja achụrụ ha aja, ndị a ga-esetụrụ ha. Medu ihe niile dị n'ụzọ gị.
nyere gị aka wee wepụ negative aura, nyere gị aka wepụ ụchụ, because ụchụ ihe ụchụ na-eme mmadụ ebuka. Ị nwere ike mmadụ ekpe ekpere ma ọ ijere ekpere ma ọ na ijere ebe ọbụla wee gwa gị na o nwere ihe ọma na-abịa n'ụzọ gị, mana ije na 3 months 6 months wa ihe ọma erutebara. Ihe na-aka ọsọ ya bụ na mgbe before ihe ọnwụ na-eme na this planet Earth, o bụrụ ụzọ take on form in the spiritual realm, and before materialize here on Earth, a ga-enwe similar soil ga-act as point of contact to that ihe ọma nwa not in the spiritual realm, ka o wee nwee ike materialize here na this gross material world. So ọ bụrụ na ihe ọma nwa is hovering around you over your head, mana o nwetara the anchor around you is ihe na okirikiri ewu negative energy, negative aura, ihe gbara okirikiri ọma anchor ihe ọ ga-eme ewu hover after a while. Ọ bụrụ na o nwere ya relative or friends ọ ndị gị na ha na-anọba, ọ fụtara na ha dị okay, that can draw that radiation to themselves, ife ọma ahụ eje mere ha instead of you. Ịghọtara ya? Mana originally ọ gụnwa ka e project ya akwa arịrị ire ebe ka a nụrụ wee send the other thing. Do you know that whatever you are doing, be it good or bad, in the spiritual realm, nwere connective centers for the good thoughts, people that na-eche ezigbo echiche, na-eche ihe ọma ha ga-emere ibe ha, na-asị Chineke gọzie m, bunye m ike ka m merụ ndị obodo m ọgọ, ka m merụ ndị mmadụ ọgọ. Mgbe ị na-eche iche ọma dị etu a, ị na-send your thought to the positive energy, to spiritual connection center of the light region. Mana mgbe ị na-echesi ihe ị ga-eme mmadụ ka ị pull nwanne gị down, ị na-send negative energy to the connection center, weta dark energy. So depend ebe ị na-set your own channel of energy. Now mgbe ị bịara na plan so ihe ọjọọ ị ga-eme mmadụ, you are caging yourself the more. So wepụ aka n'ọgwụ. Ọ bụrụ na ị bịa wepụcha all the negativity na around you, achụziere gị aja ihe ọma, natural things. Onwezi ihe ọma nọ n'ụzọ gị, achụọrọ ha aja, sị ha bịawazie that now all is well. Anyị na-akpụ ya aja, anyị na-achụ, anyị na-akpụ ya personal relation. Eli nke ọ bụghị ya na-akpọ personal relation. Unu nwere contract ị na-achọ na Abuja, o wee bụrụ na ị nwegasịrị ndị minista na ndị PA to the president, ndị ga-enyere gị aka wee facilitate that gị nwee nweta that ihe ahụ ọchịchị obi gị anwa, you get it easily. Mana ọ bụrụ na ị nọ na-eme na be gị inwe enweta ya by merit, nwanne ị nwere ike ị na-ebe a contract enye ya onye ọzọ. Ịghọtara ya? Ọ ihe ọ na-alụ. So alụsị ọrụ achọrọ gaji ihe maka ihe ọma niile dị n'ụzọ gị ka o ruo gị aka. Nke ofu, anyị adịghị eme oke ite. Oke ite ọnya bụ ọgwụ ego. Adị m alụ oke ite. Ndị niile rugoro oke ite ha afọ a. Oke ite ị na-alụ ọgwụ ego, ị na-agwọ ọgwụ si ọgwụ ya jee chụtabadụ gị ego. Gịnị anọzie anyị na agreement na ị ga na-egburi ya nkịta, ma ọ na ị ga na-egburi anụ dị iche iche, ma ọ na ị ga na-egburi ọbara, ma ọ na ị ga-egburi nke a ma ọ gbuorie nke ọzọ. Ana m achịkọwara ụlọ ọgwụ na-ebu ebu. Ghọtago? Ọgwụ na-ebu ebu. O nwere ebe ọgwụ ahụ ya eburuo. Mgbe ọ nwere inyepụrụ ihe kwesịrị inye elu, o jiri aka ewere ihe ọ chọrọ. Ị ghọtara ya? Ọ ya batara ihe eji wee hapụ ọgwụ. Ghọtara? Mana ọ bụrụ na ị bịara na-enye entities of powers nọ na nkwurupe nna gị, na-emega ha mee ha ndị enyi gị, mee ihe a na-akpọ PR, personal relation. Etu mmadụ nwere ike isi ọnwụ nọ na-abata n'ọfịs, onye messenger ọga chọrọ ihe ego si ya wee rie nri, ọfụ driver ọga onye ya ego si ya wee jee rie nri, ọfụgasịa ndị junior officers nọ n'ọfịs ọga onye ha ego si ya wee jee goro mmanya ṅụọ. Ihe onye a na-eme ka a na-akpọ personal relation. Ndị niile ahụ ọ na-echukwa ga-esonye aka wee gbara ya ma ihe ọ ga-eme, nye aka yọtara onwe ụbọchị ọga na-asị na ya na-achọkwa n'ihe ọma ya emere onye ha si ọga yes na nwoke anọ ya ezigbo mmadụ. Ịghọtara ya?
si merie ihe a na o deserve ya. Etu ahụ ka mmadụ ga-esi wee nyere gị aka. Ọtụtụ ụfọdụ ajụ ụfọdụ wee ike ịchụ nwere ike ọ bụrụ gị ya achụwu ya. Maka na enwere ihe anyị ji wee bụrụ onye nchụaja, high priest. O nwere ajụ ụfọdụ ya eru ide n'idi onye nke ga-achụ, onye high priest ga-achụ nya bụ aja ka mmụọ wee narị ya. Ọnya ka anyị wee bụrụ ndị nchụaja. Aka m bụkwa onye nke gị. Nwa ajụjụ ọnwụ na ị chọrọ ịjụ m, send ya message or drop m voice note na WhatsApp nọmba m. Ọ WhatsApp nọmba ka ọ bụ 08057837672. Ugochi tubelu Oraifite. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Anyị na-agbakwa afa nke ọma, gbaa afa miri emi, na-arụkwa ọrụ mmụọ, na-achụkwa aja dị iche iche. Nwanne na-achụ aja n'ụlọ dị na-ịchụ aja. Onye na-achụ aja ihe adị eme. Onye na-achụ aja ihe akụ akụ, ihe enwe emepere ya ụzọ. You will never lack. Daalụnụ.